Igbo bụ Igbo, ekele m unu. Enwere m chọrọ ịgwa unu lee anya. Ee, ọ bụrụ na ị bụ onye Igbo, ị ma ka esi asụ Igbo. O doro m anya na ị bụ onye Igbo. Ịhụ m bido sụwa oyibo, ị ma ka olu gị si ada na ntị m. Ngwa, gee m ntị. Ị ma ihe a na-akpọ nwamkpi? Ị ma ka olu ya si ada? Ehe, were ya tụlee, geekwa ya ọzọ. Ụta nke olu gị na-ada m na ntị ma ibido sụwara m oyibo ya ewutela gị. Ọ bụghị na mmadụ, mana eziokwu ka m chọrọ ikwu. Ụta nke ọ na-ada. Ehe, gịnị ji wee eme? Ị ga-akụ m ihe? Ịma nwanne ya, ịma mmenwu ya. Asịrị m gị na olu gị na-ada ka olu nwamkpi na ntị m ma ibido sụwara m bekee dịka onye Igbo. Ịbụ obi Igbo, ekele m. Agaghị m asị unu ndo. O wute gị, ịhụ m n'ụzọ, kwụsị m. Agwagbuola m unu na amakwa m ka esi akụ ọkpọ. Pụtawa n'ezi na mamadi na-eche unu. Ụda nsọ.